Orugono. And a blue one, no woman. When you make comma, the Bunyano. See, I didn't go cheap. Naga, you can walk it out. Where can it is? Eze-Ana bụ eziokwu, Eze-Ana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti mkpu, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitube, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitube, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitube, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitube, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitube ga-adị, Ugochitube temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị ochie adị front and back. Front asị kara aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka abịakwa. Mana Ugochitube ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochitube, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitube, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitube, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Oruchiọma nọ, anyị ekene nwoke kene nwaanyị ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitube na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochitube na tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, ihe anyị ji wee bịa n'ụbọchị taa bụ meseji ga-echange lives. I can tell you for fact. It have worked for me, it have worked for many of my followers, and it will work for you. In fact, after today's message, things can never remain the same. The only thing you can do for any of your loved ones is to share this message. If I call this message without sharing it, it will save lives. I can tell you for sure. On a wute na ọ bụrụ na ị bịara sị ka ịkụzie nkụzi ga-anyere ndị mmadụ nwee spiritual content, ga-abara ndị mmadụ uru, people will hardly share it. People will like it ebe a na-show nude pictures. Yes, people like the controversial messages. They want those things. One of those things or go viral. Man, any message you want to save life will never go viral.
That is the world we are living in. And that is why you remain where you are. Because you are not following what is adding value to you. People on social media are very much ready to follow those people they regard as social media influencers. You want me to call names? There were a lot of them. And some of them, because they want to attract traffic, they can dress indecent. Yes, they can dress that way. They can do all manner of things. Some of them will be using word that is not pure, that is considered impure. That's that is the words that you can. There's no way you can quantify them as moral statements. Lack morals in every standard. Some will be coming to social media because they are looking for traffic. They are looking for traffic. The truth of the matter, there is lots of money on social media if you have adequate followers. Yes. So those social influencers, they come with so many tricks to get followers. I remember one particular lady, I'm sorry to call names, but this time I want to call them to portray a point. You normally come with the name Akubamba. Yes. Everybody that is very active on social media, we know her. She will always come. She's an intelligent girl, but the way she knows, I already advised her so many times. She will always come there, braless, shaking her breast, shaking her. All those things you attract followers. You got to go? Because her man not here, this generation try to makia. You know they made those things. I can tell you for sure. In a couple of time, you will see the real content she's coming for. She's just doing it to draw followers. Yes. Another person, not to talk about people in the past and even see in the present that we come across them in social media. What they are talking about is impure words like autonomy, how to do this, how to fuck, how to do this. They are not talking about how to put money in your pocket. What their intention is to draw traffic. Let me mention another person. Okay, the latest person, let me use Blessing, CEO. Yes, a social influencer. Now, sometimes you see her dressing what I call indecent dressing. Gossip with her, talk anything against her. Their intention is for those gossip to go viral. And once the gossip goes viral, they make their money. You know what I mean? Those things sometimes intentionally they throw in garbage. Understand? To draw traffic. Because that is what the world is looking for. But I'm not going on social media. Carry hatred. The world is all about what you want. Upon can tell you, but in Beku Makia, Beacher, who will let you do no is here the way you're not tatable. Money and you makiabo. People hardly share message that will change lives and upgrade moral. People will never share it. What people like is something that is so platonic. Kawanga. So Manisho why the piano but I better let charge bejare. Let charge better tabo. Be important. Why is very important to celebrate your loved ones, your deceased parents, your parents that have passed on. Very important. Makaniye ne si na konye we na career. Why you should celebrate your deceased father and your deceased mother. Celebrate them and thank me tomorrow. Onya we show kwa njibeno bachita. Ma kowalo hi kwesiri ime. Kefu olu ebu bananya ngina. Mana before ngariru, echefu na aja ya na achu kwa onwa October. Ga-ebido next tomorrow. Bo Thursday. Meaning that only this night and tomorrow came well, Maki register. If not, you forget about it for this month. The day so you buy the account number. Man, I go on your phone. You need to reach forward. You have 3 prayer requests. Then make donation token to the account number.
A chat is my one details I needed from you. Send them a message in our WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. That is my WhatsApp number. So it's you, Sonia. Emmanuel, today and tomorrow morning, you will make a because on that, you and you can't know what you talk about. Iyenine ikwesịrị ịma that is very important. Bụ ọkwa ọzọ elefura na nwere eze na ụbọchị anyị ga-ekwubi okwu ụbọchị tụrụ na temple. Nke ọzọ si ihe ama Sundays na bride counseling. But whoever, whatever, whenever you want to come to temple, please chat me and have an appointment with me. I'm a very busy person. If I come to the temple, it might not get to you at all. So you chat me, have concrete arrangement appointment with me. Thank you. N'isiokwu anyị ji wee bịa mma amalụ gị ihe ọmụmaatụ dị iche iche. Ihe mmeji wee kwoturu ughe akwụkwọ ndị ụka ọbịa akpọrọ Baịbụl bụ maka na ọ na-abụ a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yiri. I would like to cite example with what you know. Yes, because whenever you want to teach somebody what the person does not know, you need to use what the person knows. So why I use Bible? We can worry him or we marry to him marry. Can worry him or we marry to him marry. Now, ihe nchọrọ ịkọwara gị bụ na nye bụ akwụkwọ anwụ Baịbụl akọwago m ihe gbasara Baịbụl ọfụma na this Bible ị na-ekwu bụ the composition all mmadụ compile those books, then remove one day kwesịrị ndị ọ chọrọ remove ha because they have all the sole rights to those books. Ya mata iji wee describe when na-egwu iji wee bata bụ no akwụkwọ akụkọ all story books. Ndị Catholic nweburu ihe na ha nweburu n'akwụkwọ ha na their own Bible akpọrọ apocrypha. But recent times, like they removed it. Enwecha ma Tobit, nwecha ma apocrypha and rest of them. Ọbụna ka m bịara ikwuta. Mana ihe chọrọ ịkọwara gị bụ ije na akwụkwọ Samuel, I think first Samuel. Ihe chọrọ ịkọwara establish gị bụ na mmadụ adị anwụpịa anya. That your late father have passed on. Let me use your father as an example. That your late father passed on does not mean no piaganya. More be fed than do. Spirit lives. Yes, spirit are one. So the fact that your late father has passed on does not mean no pianya. Unless if that particular person that change him in the spiritual realm, Meruna, no remain earthbound. We had about earthbound. No remain earthbound. Only keep me inactive. Mobuna, no forget ya. Makaniende na mobu onye choenye. The spirits are not for the Christmas. Yes, the way the court of law is not for the Christmas. They will never grant you what you did not ask for. You must ask for something and deserve it, and then you have it. It's like a natural loss. Can call out, can be out one look of your Emma. Now, what I think first Samuel. Ega for a bonya or Saul. Saul was a king of Israel. Saul be a male to know the teacher. Where was going wherever Chineke? Chosio Cheno when he come a home will leak here. Morning, Nessiano, where Bakudias, the forces of National Bakudias.
mgbe ọ bịazi n'anya fụ na ndị ilie ndị mba ọzọ mbụ ndị ilie na-emeri ndị bịa o wee jee to solicit for help jee gụọ na akwụkwọ Samuel o wee sị na o wee jee consult nwaanyị na-agba afa si nwaanyị na-agba afa ya kpọlitere the spirit of Samuel ka ọ jụọ Samuel ajụjụ o wee kpọlite Samuel nwaanyị na-agba afa wee kpọlite Samuel wee bawara ya mba si akịrị ihe ọ na-enyere ya nsogbu maka na ọ nọrọ Saul n'onwe ya nọrọ in good record with his ancestors. Ọ nọrọ in good record with his fathers. So therefore, he was not favored. Onye agbata that Samuel ji wee use that statement on him. Kedu ihe ị na-enyere anyị nsogbu? Ịghọtara ya? So ihe chọrọ ịkọwara wetara gị ebe a bụ is possible to call upon the spirit of the dead. Ịghọtara ya? Enwere ike ịkpọlite the spirit onye nwere the gift can summon the spirits and call upon them and they will answer. What you don't know is only a mystery to you and not to all. Like I told you, I was once a core staunch Catholic. Yes, Okandi. I was opportune to read so many books on the dogmas of the church, canon laws, Vatican I, Vatican II, and all the catechisms of the church, and all from all the councils. Now let me tell you, and when I was in the Roman church, I belonged to so many societies inside the church. I was a member of Region of Mary. I was a member of Refocusing. I was a member of St. Antonio of Padua. Then I was a member of Purgatory Society. I was a member of Confraternity of the Most Holy Rosary. That is in Dotu Mary. I was a member of Maria Movement. In fact, at the stage I was a member of Bible Society, and I was a member of Bible Society. So I was a member of Charismatics, and I was a member of Bible Society. So at a given time, I belonged to all this. I was once a member of about 8 different societies in the Catholic Church. So with that experience, it gave me deep insight knowledge of what is happening in all the societies and what they stand for, even including Saint Jude of Tedus. Saint Jude Tedus. Yes. Now, let me tell you one thing. In Purgatorial Society, no Onyo Karom will dispute this fact. I'm giving you facts and figures because I'm an insider. Otu a kpọrọ Purgatorial Society bụ ndị kwenyelu so na ndị na-propagate nkuzi ọkpụtọrọ ọgbụ bụ nkuzi eji mara ndị ụka Rom. Onye ọbụla bụ onye ụka Rom abaptized na ụka Rom ọ na-eji ụka Rom ruo today. Mana na ha kwenyelu na o nwere ihe a na-akpọ na o nwere ebe a na-akpọ purgatory. Purgatory na nkuzi ụka Rom bụ a waiting place, somebody, a human spirit that once lived here on earth, and that spirit have passed on to the beyond. However, that person have not passed the judgment of Ndichie successfully. Like the person have not passed judgment successfully. You hope that the person have not become a worthy and joined the worthy ancestorhood, which ordinary we call them. He belong one or two Ndichie on the highest point every human spirit can mature.
Manandoka Borea, the sense. In Oka room, to become a saint, both the highest maturity any human spirit can become as a member of the church. Church of Rome. Now, so man ordinary Igbo, the highest point every human spirit can join and become is when you are perfect. You join worthy ancestor. Then you join worthy ancestorhood. Now, Manaha Kotalo, now Oyen on purgatory have not actually joined that worthy ancestorhood over a sense. Manon Canona, instead of awaiting trial, the person have not been found guilty of not living according to perfection. So the person at that state of awaiting trial, they call it purgatory. Atom can use those simple terms. Yes, that they call it purgatory. Now, okay. Owebu na ebe purgatory, ha na purgatory bụ ebe mkpụrụ obi na-anọ nwa mgbe nta bụ obi ezuru oke wee nwee ike to shed off if there's any imperfection in him. Now, if I kwenyere onye batara na every November is around the corner. Every November 1st, they celebrate the feast of all saints. He celebrates ndị nsọ niile nwụrụ anwụ, ndị ichie, ndị ha consider na ndị a live life worthy of emulation. Therefore, they declare them saints. And it's only Catholic Church that have that option. But when any other church in they declare sainthood, that also Ndoka Catholic. It can be Orthodox Catholic or whatever, but it's Catholic. Now, November 2nd, that is the first day, November 1st, they celebrate the saints. People they consider the saints. In ordinary, but we call them worthy ancestorhood, our ancestors. Then November 2nd, they will celebrate what they call Feast of Eze-Ana maka mkpụrụ obi niile. Maka na ha ma kwenyesiri ike na nkuzi ndị Rom na mkpụrụ obi adịghị anwụcha nwụpịa anya maka na mkpụrụ obi mmadụ bụ mmụọ adịghị anwụ anwụ. Achọrọ ka mmepe ya let the bandage fall. Onye akpatalụ na November 2 anwa ha ga-eje na burial ground o ebe ọ bụla ha ga-anọ wee kpee ekpere maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ, yọkwazie ha ayịyọ maka na ha kwenyelụ na ndị nwụrụ anwụ na-ayọtanụ ndị nọ n'ụwa ayịyọ. Is one of the doctrine of the Roman Church, because they believe that the dead can actually intercede on your behalf. In that particular day, November 1, November 2, ha nwere short prayers. Ha ya agwa gị ije n'ụlọ ụka kpee ma ọ jee na Catholic Cathedral kpee wee kpere dị etu a bido oge dị etu a wee luo 3 p.m. n'ihi nwetara ihe a na-akpọ indulgence. Ịchọ ịmata ya na-akpọ indulgence, jee gụrụ akwụkwọ a na-akpọ Pieta. O nwere small book a na-akpọ Pieta, ndị Catholic bishops. Ị ga-afịa Pieta. Ịfụ so many things like corporal work of mercy, so many things ị ga na-eme agwaghị na ime ihe dị etu a kpee ekpere dị etu a jee n'ụlọ ụka kpee ekpere dị etu a bido oge dị etu a wee ruo oge dị etu a ụbọchị anwa ndị ketara oke ihe a na-akpọ indulgence maka na ha kwenyere na ọ sịkwarị n'imere mmehie mechaa njọ mechaa agbaghara gị njọ na apa njọ ahụ imelụ ka dị
na ọ bụrụ na onye na-anapụ ya dị. So ha believe no through that indulgence nke ọ bụ onye isi ụka pope na-enye, or with some certain permission bishop can grant indulgence. Now ka a ga-eji wee fichapụtara m afọ dị na ya. Ihe nchọrọ iweta ebe a bụ ka ịghọta na ha kwenyere na onye passed on can actually intercede. Again, ka mmakwara ofu atụ ka m nwekwa ha maatụ. Onye akpatalụ n'oge ọbụ na a na-aka ụka, ha kwenyere na aja masị bụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ị na-eje ụka na-esonye n'ihe a na-ekwu ka ịghọta nkụzi ndị a na-agwa gị. Achọrọ m ka m nwere ihe kana ama na greater percentage of my audience are once Catholics. Now, o wee sị gị na ọ bụrụ na aja masị a na-aka maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, so na ndị dị ndụ bụ gị nwa who a member. Then ndị nwụrụ anwụ, people that have passed on, that they can still benefit from that mass ha na-aka. Then ọ bụrụ na from that mass ha na-aka na ndị anwa nwere ike iketakwa oke na ọlụ ọbụla ma ọ bụ ekpere ọbụla ndị dị ndụ ha n'ụwa kpekwara ha, in order to ward off everything. Onwe ihe obere ezuchaghị oke imperfection ji ha, nke a bụ nkụzi ha. However, na ndị nke ahụ nọkwa na purgatory can actually intercede in the case of people living. That is their teaching. Now, after ka gwachara nke a, wee gwazie gị onye abata na-achọ ịka ụka, ewere incense a na-akpọ frankincense. Ije na ebe a na-eresipụta maka ya afịa, ọ na-adị ka azụ osisi with something like gums. Etinye na charcoal fecha, ọ charcoal aka ọ na-wee mechaa ti frankincense ya nwa. Efu dị ụbọchị a na-achọ ibido ụka, fara na-efe na around the altar. Mgbe ọ ya agọjikwa ori nso fekwa ya. That incense ya, they believe na ọ na-akpọta ụmụ mmụọ dị iche iche ka a bịa sonye na aja masị na aja ha na-achụ. Aja, remember the word aja, maka na ha believe na aja. Ịghọtara ya? So anyway, kwube ka ịghọta na ndị passed on can actually join. Onye ọbụla studygoro ihe a na-akpọ metaphysics, we understand how the spirit works. So stop looking down on your departed relatives. They have enormous powers. Ọ bụrụ na ị bụ onye nọ under the influence of my voice, and since your late father passed on, you have not celebrated your father. You waboro ya nna gị ọjị, tụọrọ nna gị nzu, tụọrọ nna gị nkwụ ọkụ. Yọọ ya ayịyọ, you are not serious. I'm telling you. Onwere every day chefu na n'igwe ma enwere ike celebrate my late father. Ọ na-alụrụ m ọrụ like tomorrow no day. Yes. Ma ọ nọkwu mụ na ya dị so close. Na ka ngwa gị ihe mere nụ, ka nke ọrụ gị ofu akọ nkọchaziere gị ihe mere mmadụ, somebody I knew so well, akọziere gị ihe mere my late father mere. Onye otu nwaanyị ya mma ya na di ya n'ugwu Hausa. O wee bụrụ na nwaanyị ya na di ya bịa na-enwe misunderstanding ihe gbasara, mana ihe butere ihe n'ụbụ inwe call, and two of them they got married to each other when none of them malụ aka ni na aka ekpe. So spiritually they have not harmonized mmụọ na-eso ha. O wee na-ebutere ha issue na their marriage. One day the man wee paaki agwọngwọ nwunye ya wee bulaga na village na be nna ya. After 3 months, nwunye na-eche na di ya nwere ike otu mgbe o change your mind bịa kpọrọ ya. After 3 months, one day the woman bido bewa akwa. The woman ji ọnụ ya kọrọ m ihe a. The woman bido bewa akwa wee were ọjị yes wee jewe n'ebe enyiri nna ya
maka na nna ya dị ndụ mgbe ya bụ nwoke bịa nụrụ ya. Ọ mgbe ya na di ya bisi ka emechasị nna ya wee nwụọ. So nna ya bụ onye nara ego emere n'isi mgbe ya nwoke bịara ịnụ ya. O wee bewa akwa wee jee n'iri nna ya wee sị nna ya, nna m, ọkwa nna ya afọ ọ na-agba ya mgbe ọ dị ndụ, si ya, nna m, ọ na o metụrụ gị n'obi na die bụ onye dị etu a ma akpọ ya afa bunatara ya ngwongwo since 3 months na ya nọ na be gị? Ọ na o metụrụ gị n'obi na o nwere mmejọ ọbụla ya mejọrọ di ya, na ya emerekwara ihe a na-asọ nsọ, mana na ya mara ihe kpatara o ji abụ di ya nọkịta ọkpọ ya asị for no reason, which ihe a na-ekwu na-eme na ụfọdụ ezinụlọ now as we speak. So o wee bụrụ na onye ahụ ihe na-emenụ, o wee kpechaa ekpere a wee baa akwa. O wutechaa ya, o wee were ọjị anwa o ji wee tụbara ili nna ya, ọ wara ya awa. O wee si ya wee na-akpọ ụra n'abalị ụbọchị anwa. Ya wee lụọ ọnụ wee fụ nna ya anwa nwụrụ anwụ na nlọ. Nne ya wee sị, ada m, ya ebesi na ya jide ya aka. Ya wee were aka jide ya aka. Ebe ya nwetaziri onwe ya na nlọ ahụ abụrụ na ngwurube di ya ebe ahụ a na-anụ ya. Ozugbo onye na nna ya nwụrụ anwụ batara na ngwurube di ya, nna ya wee kpọọ nna di ya, na nna di ya nọkwa mgbe anụrụ ya, mana nna di ya emesigo nwụọ maka mara eji ha ala asigo for over 10 years before ha nwee esemokwu a. Nna ya nwụrụ anwụ wee kpọọ nna di ya nwa, nna ya dị anwụ, nna di ya anwụkwara, wee kpọọ nna di ya afọ ọ na-akpọ ya Mr. Okoro. Ọzọ ya, Mr. Okoro. Mgbe ọ gwara ya, ọ batara geeti kpọọ Mr. Okoro na nlọ ahụ, ya wee fụkwa nna di ya siri iwu nọ na-apụta, pụtazie bịa wee kọmọ nna ya na nyanwa na nlọ anwa. Nna ya nwụrụ anwụ wee sị Mr. Okoro na mgbe nwa gị nwoke bịara ịbịa n'Adam nwaanyị ya, na ọgụ nwa bụ Mr. Okoro ka m kpọnyere nwa n'aka. Wee sị gị Mr. wee sị ya, Mr. Okoro, ya mee ka ụnọ baa nwa ya nwaanyị a, ka ya na nwa ya nwoke kwụsị inwe nsogbu. Ọ sị na ihe a ka ekwuchara ya teta, ọ bụrụ na ọ na nlọ na rete look so real, wee bụ na ọ na nlọ na nta na-asị kiri ihe ụdị nlọ nke apụta. Ọ sị na o torozi aka wis, matter of wis, ya nọbe ha di ya nyara moto si Abuja bịa, si ya, nne bute akpa gị abụrụgote aka etu ha di esi kwanatara ya ihe ka di esi wee atụtụkwa ihe ya niile ti na moto, di ya wee burukwu ya gịnị anatawa Abuja. Ịghọta ya na-akụwala gị? Onye si n'ike adịrọ, onye si na mmụọ enwere ike. What you don't know is only a mystery to you and not to all. Ka gọziere gị akọ mere na be m. Mgbe m bidoro ọdịnala, na-eme ọdịnala, megide ọdịnala, ewee gwa m na nna m na ebe enyi nna m na ọ dọrọ hapi na mmiri na-amụ ya. M kpọbata ya ụlọ gbaa awụ mgbe m na-akwado ime dibịa. Wee jee ete esi akpọbata nna mmadụ ụlọ ụkwụ etu a mmadụ si akpọkachi ya. Wee jee weta obesi maka mgbe a ma akwadozi ka mmebe dibịa. Wee jee weta obesi, wee obesi ogirisi, wee kpọtuo bịa weta oke ọkpa, wee kpọtuo my late father, wee sị ya, nna m ya batama n'ụlọ ka ọ bịa kwudoro m n'ọrụ m na-alụ dịka diọkpara ya, ka nde ude n'ọrụ a na-achịkwado ibido ịza oku akpọrọ m. Ihe a ka m mere, mechaa ya kpọbata nna m. The story, let me cut it short. Ma today, every month ọbụla, like nke ọnwa October emego m ya. Yes, nke ọnwa October akpọgo m chi onye ụwa m gbuori ya anụ m na-ede egburi ya every month. My late father egbugoro m ya anụ m na-egburi ya every month. Ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m egbugoro m ha anụ m na-egburu ha every month.
agwa ikwu nne m egbugoro ya anụ na-egburu ha every month. Adị m ekwuzi entities of powers arụsị dị iche iche na temple egbugoro mfe anụ na-egburu n'ụlọ. Ada agba aka eme odogwu. Yes, maka na onye mmụọ dịrị nke ka ọma ka m gwazie ha akụ ha ji ezi m oru. O wee bụrụ na mgbe m batara akwashigo my father nwụrụ about 9 years ago. So mgbe my father batara ka a bịalụ ọfọ nna dị na ngwuru nna m tụfuru ọntụtụ na ọ na-eje ụka bido nye m nsogbu. Finally nwachie dị ọfọ, mana nke a long story, mana ka m mee the story ka ọ dị short. Mgbe m nwatachaziri nna m n'ụlọ, ọ bịa na-achọ ibido ime dibịa. O wee bụrụ na be anyị na ana-edo na Oraifite ebe nsi bịa, o nwere ihe a na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Ịbọrọ nna ya efi bụ nna gị kwasịgo kwa ya ọfụma etu esi akwa mmadụ, akwa nna mmadụ kwasịgo ejiri ọzọ ụgwọ. Mana ịchọọ ka itube nna gị ugo, ọ ga-abụ nna ruo na mmụọ ọ na-asị na ya mụtara ụmụ, obi a na-atọ polina chọrọ ịkwa anyị nna nnukwute ugwu na saịdị be anyị. Adị m ekwu ihe na-eme na saịdị bụ na ọ iruo n'obodo ime aka obodo m si eme. Na saịdị be anyị ihe egbukaziri nna gị efi ahụ ihe egbu ugwu, a ga-akpọ ụmụnna, ịkpọ ụmụnna ị gwa ha na ị ga-abọrọ nna gị efi ụbọchị dị etu a. Eso m buru mmanya jebe ikwu nne nna m, daizi ebe nna m mụ nwa dị ana, ebe esi nụta nne ya, daizi ebe nso nna m wee mụ nwa dị ana. Yes, ebe esi nụta nna m, ebe esi nụta nne nna m. Yes, n'Ifite Oraifite eji m ebe ahụ maka ọmụ nje ebe anwa. Nna m ochie nọ ebe anwa, ebu m mmanya were ọjị were ihe ndị eji eje wee jezie ya na ya bụ dati ihe mgbe a mere ya bụ ife ihe 2020 mmeri ya gwa ya na nna abọrọ nna m efi, na nna abọrọ nna m efi n'ụbọchị ahụ. Okerecha m dị happy. Olu ụbọchị ahụ ụmụnna m zuo na ya bụ Easter Monday. O nwere ka esi egbu ya bụ efi, egbucha ya bụ efi anwa, isie na ọdụ ya bụ nke m nwa ụlọ. O nwere paatị a na-ewepụta bụ nke ụmụnna, ntinanị ya na anọda paatị ọzọ ka a na-ewepụta ma ewetara ọkịta. A na-ewere ya buru ya na bezin, maka na efi ebuka. A na-ebu ya na bezin wute mmanya su elu bunarị ya ndị be ebe my mother, ebe my father mụ nwa dị ya, ebe sonụta nne ya. Ebe a ka ebujere ya. Ịfụrụ ya na-abọrọ nwa dị ya na efi dị afọ ndị ikwu nne ya. Echefuna na mmụọ si be mmadụ be nne mmadụ na-eso ya nne ya abịa iji eji. Ghọtara ya? So mgbe anwa ị na-etube nna gị ugo site n'ịbọrọ ya efi, ihe ewejekwa anụ efi anwa n'ebe esonụta nne ya, maka na mmụọ ikwu nne ya esokwara ya. Omenala Igbo amaka. Mgbe ahụ bifo mme ya bụ ife ebu ụzọ sị nna m wee chalenji ya wee sị ya nna m mgbe a bịa lụchaa ụlọ ọrụ ebe mma anọghị eme dibịa the temple then, wee sị ya nna m na ọ bụrụ na onye m ego na m achalenji ya, na ọ bụrụ na onye m ego kpọọ ego onye m chọrọ mgbe ahụ ego ahụ mkpọrọ mgbe asị ya na ọ bụrụ na mfụ ụdị ego a enibere m ya efi, abọrọ m ya efi. Nke bụ eziokwu bụ na ya ekwuru m ihe a si ya na ọ bụrụ na o mee ya ebido mgbe ahụ wee ruo Easter na mma abọrọ ya efi. Ịma na ọ karịrị 3 months njikwu ya bụ ife ka ọ arịta within 3 to 4 months. Ụdị ego mfụ millions of naira ego melụ na ya bụ ego bata. Ya bụ ndị n'ụlọ ọrụ dị iche iche ego na-abịa na-ekwu ha na-agwọ n'ele. Ịma ihe mere and echefuna na mgbe a kpọtụrụ nna m na every morning na mma akpọrọ nna m tụọrọ ya nzu, warịa ọjị, kpọrọ ya nkwọ,
because of go na temple e mana m bịa afụ ụdị ego ma afụ ego gbara m gharị ego pụtara na ya wee ka Easter Monday ozugbo within 2 weeks wee kanye na mma bụrụ nna m efijekwa ụmụnna m ma ebe ọ na-asị m na ya dọkọta dị financially si atọ nwere ka abụrụ ihe dị ụbọchị ahapụ ọrụ ị na-eje ka ị bịa nọrọ asị na abụrụ nna gị forget ya na m karịrị egwu ịma ụdị ego m fụrụ mgbe ahụ ya bụ mgbe ahụ kachara ihe a njekwa ụgbọ efi ya nwaanyị na advansịrị ịma the first motor izizi ngoro n'ọdịnala mfu ego jego moto ọfụ iji ụbọchị a na-abụrụ nna m efi na moto a dị na compound ọ ga ịghọta ụdị ego m fụrụ that time oluzie ka ụmụnna m bịara ịbịa bụ efi mfụ ha na-abịa na egbugonu ha ofu ebu eshie pepe soup wee butebe mmanya ha gbara ọsọ nkwụ aṅụdoro nkwụ dadee ịma ihe ọ na-aṅụdoro nkwụ ndị mmadụ na-asịa katọrọ nkwụ ka ju everywhere ụdị nkwụ assorted drinks ọfị ga nna agbanye yes adị m aṅụ mana nwee mmemme na-eme ya aṅụdo nkwụ gba ọsọ na-akwado so ọnya bụ ihe mere nụ wee bụrụ na mmesia nka aga for the first thing you're my father can be the role wee fụ ụdị ego m afụ nna ha wee nyekwa ya ọzọ wee sị ya nna na the old house na m achọrọziri ibi na ya na m chọrọ ịlụ the new living house of Ogbuefi Eze-Ana so mgbe a ga-agwarụ nke aga mbụ na nke anyị bụ nọsi ya na m chọrọ ichi ọzọ a na-ekwu ichi ọzọ 2021 chichi ọzọ 2021 ahụ June 18 chichi ọzọ ahụ wee sị ya na m chọrọ ka mgbe ọfara ọzọ ka mmepe ụlọ ka nlụ ụlọ between June to December mmeji mepe ụlọ December 1 nne m my birthday ka mmeji mgbe ọfara ọzọ mepe birthday mepe ụlọ 3 things in one day n'anya ndị mmadụ ọ dị impossible wee jekwanye nwanna m nekwara nchọrọ ịlụ alụ ụlọ a n'ụlọ elu ka nchọrọ na nchọrọ ịdị high standard na ndị ga-alụ dị ụlọ ga-abụ kọmpanị na ụmụazị Togo ga-alụ ya nchukwuchi like play a na-agwa na-ele ego na-abịa ndị mmadụ ndị ifụkwa mere ọ na-eme ọgụ ego na-abịa ịmakwa ihe merenụ olu mgbe m chọrọ na-akpụ blọk maka achọ mgbe a ka m kpụọ about 5,000 blocks ife ebido ọrụ a na-akpụ blọk na time wee jee n'ụlọ ọrụ na temple wee gwa my father wari ọjesi ya nna m na m chọrọ ka lụọ ụlọ elu a duplex mana na anyị enwere ana na mma achọ etu mesi wee tinye dị ụlọ ka ọ baa and na o nwere high tension garden sign in front of the house na ihe mere bụ na dị a ga-ese the design wee sebe design sesia design wee sị na etu the house ga-esi wee baa because of ana ga-abụ just beside his grave. Yes. Now the grave got a little bit, part of the grave got it, I had can as one. And after the small anya. You see the one now we can after some. So I can see the design. So when my mother and my siblings, I basically remember argument about the real grave there. That's the exact point. Because only 9 years ago, and they want any sign, they want like a block sign at all. My baby always mode Navia. Wendy. So when they like a block sign, and they want one here that could because I haven't done a joker. Unlike it or the kita. Mama the compound about their face. Yes. So where better? Where to do face? Where body compound face Grandma. Edwego Mbana Abujamana, I abandoned my father's house. Jagola and another place. That bad may feel now, he named Muslim now also. Chera but I also. I'm not no book. Nobody him but I also.
wee ntụtụ fence wee gbaa fence n'ụlọ gbacha fence ebe front of the house gbacha fence donye gate obere gate na nnukwu gate oluzie ka m ewa foundation wee na-agwa ma je na my late father jekwunyere ebe ndewerie na temple wee sị ya nna m na mkpocha blọkụ a na-akpụ ga-eru ha achọ ka mkpocha blọkụ niile down na mkpocha dị solid blọkụ na-akpụ na mma ebido ime foundation iru ya bụ duplex m gwara ya maka ya m wee nọrọ n'ụlọ temple wee selie etu m chọrọ ka the foundation si wee gaa. And before then, more than my mother and siblings had go my argument ebe the exact place the grave si wee gaa. Mana mụ nwa na o nwere ebe na-atụ aka n'ebe ọ bụ ha nwa na-atụ aka another place, not too different, not too far distance, just maybe something like a ruler gap from ebe na-atụ aka na ebe ha nwa na-atụ aka. Okay, about a ruler or two ruler. Okay, two ruler gap. Me and well, and the mouth had out and they come say map to the foundation is wega. So block, which I Edus wasted the map. So say map would say which I block dam. Okay, that week I have a foundation. And on the temple, they go charge you to that. Somebody, Biana by you, say, Mom, Biam, whoever that in my father. Biala, or the guy say, when I charge them because Mono never make the argue with my mother. I make the argument at the exact place. We couldn't conclude when you're on an answer. So, and the ever foundation. I'm not going to be with you now with Anya. Emma. Oh, well, na that about how much I block out. If I ain't my father, be Caroline. Nice. Make up what to better. Caroline exactly the two are participate. Nice. Caroline, as if no Caroline. Right round, that is Caroline. I'm going to go right round. Can't know the height, yeah. Now everything they got no as if not Caroline they do about this wega. What? And before then, about a gun fence, they water block. About block. A way do boy message, a way do block. Four that is a rectangle, yes. Do rectangle. Where I assume near Bamaka in Yedi. A different way block, do rectangle, ebe mbra zoom n'ebe imi Messiah, woro grease, saw the place, ebe bisia. The grease ekwedeku. So, whoever did that rectangle around mark as ebe with the grave. After the see the place. No after ebe mark the block. Like one ruler or two ruler away from every mark, but the exact place. Obrokwa na my mother can we want the exact place. Can we want something closer? How the 200 but how can water the exact place? At least my mother wanted the exact place. Obrokwa there about my mother na atwaka no within that area one came here. However, na be as if apathy line. Gara there is apathy just gar ba o synchros they sink makana ma go only 7-9 years ago synchros only about 7 years yes 8 years ago 8-9 years ago o sync but line be there but the man want me ba mugula go just sit na me ba so ni yo be agosi me ihe abu nwa m ọ na-achọchi n'ebe enyi m na-eme ebe a ozugbo am for that line ọbọzi mmadụ gwazi m je destroy ya the old block ndogbu bịazie sisi ebe ahụ line ya si bịazi dozie ya tụ aka esi wee dị rota edozie the block ahụ etago dozie block ahụ dịkwara tango ọfụma wee weruzie ogilisi nwoke etu esi eme na Igbo
wee dị arụnye n'ebe isi ede ogirisi nwoke a as we speak now ekwu na-etolite onye siri ife adọrọ n'ụwa ịghọtara ya o wee mee opuo and o wee gosi m nwa m gosi na ebe anwa ọ ka na line n'ebe dị inye dị bụ the exact place my foundation would have got kesi karị si wee ga because the thing bụ na tutu na anadro abịa m nye like 2 lula away from the grave ebe m makras the grave sizie n'ebe a ka the foundation ga-esi wee bịa ị mara my dear ọ bụrụ na egwu foundation ahụ ọ ga-abụ na exactly n'inye ka foundation a ka esi ga and that is the high argument and then go ngwe say na kpocha block na me foundation but say na kpocha block ini ya ngo say nwa m ịchọzi n'ebe nsi n'ebe ị na-achọ ka ime foundation wee be in ime ihe mezi ba m for that now I give up we say okay ebe ọ no dị etu a ka change the location because the thing I mentioned me here we change the location the present place now new living house of Ogbuefi and Okochitu Brothers. I just change that, but it's thwarted. After the neighbor, it's here. Kita, you have a quasi the house. It's in here about. When you say I'm more, the card on a more. Eh? Only boy, I wanted to away here the month by New York, Chopala. Only boy here, I didn't when you hear them by Nacho. Come, Melomo, or they come when you be. If I can smell them. We're all jeba yo ya yo. Which I are yoki fu miracle na now. Ndị Igbo na-atụ ilu si na onye ma nna ya ma ndị gboo. Ihe nna-achọ go onye nwa na-ege m ntị. Ị mụrụ na ikwesịrị ịnọ nọ ifidie ya let father. Etu esi efid chi onye ụwa gị mara. Try your work like magic. Yes. Ya let father, ya let mother. Even your mother, parents are still alive. You can still call your grandfather. Yes, you can see that call your career. When I'm with your grandfather, see my grandfather or my father. Nobody start. Nana waru nobody start. Then they celebrating it. Nobody start. Lota negi honne, nemi honne. Konga de gosigi. Lotaria. So begin today to recognize your aunts, your father, your parents. Because of that value, the habit of celebrating your parents. Your own children will celebrate you when you finally join your ancestors. Mana, maybe I don't recognize her. Then who will celebrate you? Every equal celebration, never more. Try it today. If your father or your mother is no more, call your father today. See my dad. I'm proud of you. All the one who tell now remember he has since but I'm worried the mal. Name Malogota, they actually celebrated today. As they celebrated today, I celebrate again. Believe in me, sure that's your prayer point. That's in our them back. Surely, you heard that particular thing. If you mean like on now, that happened to me, have happened to some of my followers. Call upon your father, your mother. Careful na how piranha. Omono wa ajo na ombu obi omuna na achu aji ihe na efunare. Man ihe na eme otutu ndị mmadụ bụ ụda amaro the importance of ịchụ aja. Ichere aja na achụ na nka every month ọbụla this October emegoro my late father emegoro m chi onye ụwa. Mere under entities of powers na mmụọ niile ndị njere nke Chukwu na ha. Na ọnwa ji a na-eri ji ịma other deities. Ndị si n'ikwu nne m, ndị si n'ikwu nna m, ndị si n'ikwu nna nna m njiri riri ji. Nke a na-eme ihe na ịma arụsị onye njiri rieru ji na Oraifite. Nke a na-eri ji a ịma. Adị agba aka abụ odogwu. Etu anwa isi wee sị na ịma mmadụ amaka.
to our came one was mamma. You know, my problem in well. Where you spending, we are spending money is not important. Where you are spending your money is not where a bog about which. Some of you knows have money. You have money. You know how to live expensive lives. You throw a party, you spend huge amount of money. Your friend is doing her birthday, you bought car for her. Sometimes he travel gallivanting to expensive or expensive paid expensive trips. Then sometimes he buy expensive cars, expensive and do get giveaway. But here passagerin don't come more, he too stingy. Some of the modi chiche no na Vietnam. Ụfọdụ obodo nke nwere nke bụ ebe nso nna nna m wee mmadi ana. Now ebe nso my grandfather, that is ebe sunụta ogwugwu dị n'ebe sunụta nna sunụta nne my grandfather. I went there with Ram. I know where I spend my money. Because you own any more. One of you over than I try to get it. Over the name of the wedding, although I don't know every month, no, maybe I go. Because I know where I channel my money. Okay, I'm man and Jago where try because I hung out my great back. Some of you when you use expensive phone, you may use iPhone or iPhone 13 use. Sometimes it's not, some of these things is not your taste. It's always fly first class flight. But me, I'm a simple person. I will go with a business class. That is me. Even if you dash me money for first class, I'm not interested. Business class is enough for me. I will not use because you dash me money and go on first class. No, I'm not interested. Because even when I was a businessman, I traveled with business class. So in Nacheko, where I spend my money is a charge at home more entities of powers and they helping the needy. That's where I spend my money. But not in rosary. Those rosary lives. No. So everything should be in moderation. So what am I saying? If you don't tell me you don't have money to do sacrifice to your late father or your parents, you ain't getting back. Money wherever you will take somebody out, lavish your money. The problem that you don't know how to spend. In a spend, they're going to have no necessary. They are near the necessity. They was like a gum. Know how to spend their money. Spend their money in touching lives. Spend their money in a church to entities of powers. Let me tell you one thing. You don't know why important of a church. And when I do money to west, because those who are down when eburu okoko, esirinka, those things email at the end of the day. Those aja for anya. They happy because but at the end of the day, those lizards, those birds, those ants, those other creatures, living creatures, but when you feed them during that year saraka, during that year aja, they will come and feast on it. They knew that this thing is saraka, no bro particle that brother. Hagara si chukwu. Eze-Ana ji wee chụọ aja n'ụbọchị taa biko ya gaziere ya. Those creatures in afọ ha nwere obi ma ọwa mana God in heaven chukwu okike na-atụ anya na we human being we have good heart to accommodate other creatures, make provision how they will feel, because their prayers, because you don't know how things work, you think you don't even know that they pray. They too pray, they too praise God. And when those elements, those are mystics, pray for you, believe in me, it's very pure. Instead of me
not to do sacrifice to those entities of powers and all the beings. Instead of me not to do that, then I will not do to human being. You know why? Human being can eat your thing. I'm only working abroad in a sending money in a village. But I saw your wiggle. Some of the people in the send they go to village and everybody appreciate. But I say, I'm not hacker. Human being get really here. Yes, human being get really here. A rich area, poor given. Man animals, those elemental beings, those are mystics. Will be hard pure. They live according to nature. That's why for me, sometimes I want me here and I'm sometimes I told my genuine. Those birds and lizards will come and feast because their heart is pure. So don't think that it's only human being that praise God. Or every creature, especially in the in the nature video to send them because you must have saved lives. It's a pity. People don't like to watch something that is. I said the video is too long. It's too long. But how they Jane and Konye name social influencers go about not live 2 hours, 3 hours. They are still watching. They will not cry for data. But for something that will change their life, they will come with excuses. Life is all about choice. Now I work and keep me here in it. It could be a more listening in the studio. Now let's talk today. Let their life be blessed. Now I work and keep me here in it. As in the distance I'm aware by the ever under the influence of our voice. Let them receive blessing. Now I work and keep me here in it. Oma ajụjụ inwe na nkụzi a ma ọ bụ ajụjụ ọbụla ị nwere gbasara ọdịnala ma ọ bụ ihe ọbụla m kwugoro na nkụzi m so far na-agbagwoju gị anya, send them a message. I answer my message myself. I respond myself. Ọ bụrụ na you send them a message I did not respond, that means that I'm busy. I will definitely respond. Send them a message on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Yagaziano. Mafo. I don't believe it. Okay, lecture I get tomorrow. They appear in 2 batches. Lecture I get in the morning by 9 p.m. 9 a.m. Nigerian time. Then I get one Kuruchi. They have by 8 p.m.